dozibenu owe buru nke dị na banye okenye na dozi ụmụnne biko ka anyị jikọta n'udo n'ụlọ ụmụnne biko ka anyị jikọta n'udo n'ụwa nnukwu obi n'olili n'ijebenu anyị abịazenu anyị debenu anyị emeghenu anyị amarịbanụ anyị ekewazenu anyị ekposia anyị ekwunu ife onye nwere ike imenu ya bigonu mebenu obodo anyị akọ na uche ị nwere akọ na uche zuru oke ọ bụrụ na ị nwere akọ na uche ma ọ bụ ime ka akọ na uche gị banyewe nke ukwuu ị ga-anọnyere anyị na ụbọchị Mọnde nakwa ụbọchị Fraịde ọkụ elekere 8 kpọmkwem nke abalị ka anyị na-aga tapịa isiokwu anyị jiri bịa n'ụbọchị ahụ. Ị nwekwara ohere ịkpọ akara ekwentị anyị ị ga-ahụ n'ihu igwe onyonyo gị kwuo uche obi gị maka na uche onye adịghị njọ. Akọ na uche zuru oke ọ bụkwa ịsọsọ onye nwụrụ anwụ ka a na-agbazi olu. akọ na uche ị nwere akọ na uche zuru oke Ọ bụ na m ọzọ ekele m chọchọchọ Igbo mekanu chọchọchọ Igbo mmanụ ndị Igbo rienu ndị Igbo ṅụọnụ ndị Igbo zụọnụ ụmụnụ zukwuno ise otu a ka ọ dị. Anyị ohere na-anabata unu na akọ na uche zuru oke nke uhuruchi taa otu o si wee dịrị. Ama m na ebe apụta ugbu a ọ dị ka mmiri ọ na-emetụ nwa ebe ahụ ya ewutele gị chọọ ihe eji echere mmiri wee chere mmiri makwana gị agbakpuo n'ụlọ onye agbata obi gị ka ị chere mmiri maka mmiri bụ ihe ọma. Mmiri ilele anya gị hụ na mmiri na-emekwezi kwapụ kwapụ ugbu a awụ nkwado ọpụpụ ka mmiri na-eme gịnị eme. Ohere aka nchi anabata unu na akọ na uche zuru oke mụ na nwanne m nwoke otu o si wee dịrị. Ndụ mmiri ndụ azụ mmiri atala ma azụ anwụra. Gịnị bụ akọ na uche? Akọ na uche bụ mgbe anyị na-emetụ okwu ọnụ dịgasị iche iche. Ihe ọbụla ị ga-eme gị mechaa bịa tawa aka n'eze ọ bụ igosi gị na akọ na uche adịghị n'ime ya. Makwa na imecha ihe gị sọwa ekwensu ọ dị ogologo mana ekwensu anọghakwa mgbe ị mere ihe ahụ gị bịa tawa ekwensu ụta mara na akọ na uche anọghị ya. Aha m anya ga-egbu oge. Aha m bụ maazị Chukwu na-enye ọbasị. Unu ahụnanụ mụ na nwanne m nwoke otu o si wee kwado n'ụbọchị nke taa. Ọ bịara bịa yiricha akwa ya bịa jụọ m sị nwanne akwa m yi ọkwa dị mma m sị ya ọ dị sị ya akwa dị mma ya sị ngwanụ ka ihe otu o si chapụ m sị ya mana nwekwanụ ị gaghị emenwu m ịkpagbu m dịka ndị bekee na-asụ intimidation gị were akwa nke gị mee m aga emenwu ya nwanne nna ọ ga-abara gị nwanne ịdị ụtọ nwanne ịdị ụtọ mgbe nwa onye gwara gị m ga-eji aka m agwa gị ya nwanne ịdị ụtọ nwanne ededo ndị na-esuru gị akwa nke ilemekwana anya ọwụghị amagide ụwa jọọjị ilemana anya ọwụghị amagide ụwa jọọjị mba ka ahụ ha amagide ụwa jọọjị ịdịkwasọ nwanne ịdị ụtọ cha Igbo kelenu cha Igbo kelenu Igbo mụọnụ Igbo zụọnụ Igbo rienu Igbo rifọkwanụ. Anyị abịala ọzọ n'ụbọchị nke taa bịa wetara unu akọ na uche nke zuru oke. Ọ gịnị bụ akọ na uche nke zuru oke? Ọ bụ ọnọdụ anyị na-eji awụgharị onwe anyị wuchie onwe anyị yọchie onwe anyị wee mara ebe anyị na-emete ebe anyị na-emete ya. Onye na-eme nke ọjọọ anyị asị wefe aka enwe n'ofe tupu ama akpa ya aka mmadụ n'ihi na ejighị ihe ọjọọ mara ndị Igbo. Onye mekwa ka ọma anyị akwado ya n'ihi na ime mma ọ na anyị n'ọbara, ime mma ọwụwe ya iyi eyi, ime mma ọwụ okwu ekwuwe ime mma ọwụ ije anyị gawa agawa ọ ihe eji wee mara ndị Igbo. Maka nke ahụ onye na-eme nke ọma anyị asị ya mere gawa n'ihu. N'ụbọchị nke taa anyị nwekwa isiokwu nke dara ụda nke anyị ga-eme ka unu wee mara. Ị ga-etinye ọnụ, anyị nwa ga-etinye ọnụ, anyị awụlee ya nke bụ eziokwu anyị niile ekwe. Aha m agbanwebekwe, aha nka wụkwa Maazị
Vitalis anọkwuru nke eji wee mara m Viano. Ọ dị mma ihe ji mara ya bụ Viano. Ọ dị mma ahụ ya dị mma bụkwa nke dabara n'akwa oyi. Viano yikwe akwa dị via maka otu isi wee nkwado gị n'ụbọchị nketa ịgwa gị eziokwu ọ tọgbuo m. Ya dịrị gị na mma. Ọ tọgbuo m mana enwere anyị na-asọ ọ kwụrụ m ya na m ya mịara m ya di otu ọ na ha mịrị na gị ya mịkwara m enwe ndị na-esuru gị akwa anụ ma gị kpọkwana ha ka ha esutere m otu mawa ọ ha ga-eme ya ege-ekweghị ya gbuo ka ha nụakwa ya ọhịa ime ihe abịa anya akwado ha anyị ada ntị ihe esutere anyị akwa anyị nọrọkwa ebe a na-akwanyere egwu na-agwa ọha na eze sị na onye dị otu a suru anyị akwa anyị agakwa ebe ụlọ ọrụ ya ụlọ ahịa nọ jekwaje sechecha ya gosi ụwa niile. Ọ dị mma otu a ka ọ dị mana tupu anyị agbapụ ya ọsọ nwanne m nwoke si na ọ dị mma ka anyị kụkwarụ na egwu mana otu o si wee dịrị ọ dị ka ndị ọja abịa ha n'ụbọchị nke taa mana ọ ga-awanye maka ji ndị Igbo riri n'izu ụka ọ ga-eme ha ji riri were ọja anyị niile mgbe anyị ga-ekwe aka mana anyị nọkwa n'ahịa ndị Igbo mụrụ nze m ọzọ unu nwekwara akọ na uche. Ndị Igbo mụrụ nze m ọzọ yi unu nwekwara akọ na uche. Ndị Igbo mụrụ nze m ọzọ unu nwekwara akọ na uche. Mama papa unu nwekwara akọ na uche. Ụmụ okorobịa unu nwekwara akọ na uche. Afredi ụmụ okorobịa unu nwekwara akọ na uche. Ọga Alfred ị nwekwara akọ na uche. Ibrahim ị nwekwara akọ na uche. Imam ị nwekwara akọ na uche. Alfred ndị kamera ị nwekwara akọ na uche. Alfred yo ị nwekwara akọ na uche. ndị DSTV ị nwekwara akọ na uche. Uche abịawala. Ọga Vita ị nwekwara akọ na uche. Ọga Vita ị nwekwara akọ na uche. Nwa bụ Chukwu na-enye ị nwekwara akọ na uche. Apam ya pa ebum ya apam ya ịma mgbe anyị bịa gwawa anyị bịa kpọwa Alfred so nkwa akọ na uche abata uche abatago otu o si wedịrị ugbo anyị mana unu yọrọ ya bụ nkwa ihe anyị na-eji ajụ ma anyị nwekwara akọ na uche ọ bụ ha iyi ka anyị na-akpọ n'ọbụ enwe onye na-abịa sị enwe obere nwa jụrụ mami ya mama are you okay? ịma ịbịa jụ ụdị ihe a na ha chere na nwata ekofule mama are you okay? Ọkọwa ajụ ka ọ jụrụ nne otu nwatakịrị ya na nne nọ ya na papịa nọ amụma mmiri a na-egbu gbusigide ike papịa sị amụma mmiri wekwa na obiọma nwe akụgharịa ya sị papịa sị gịnị amụma mmiri o gwere were papa otu aka ọ dị tupu anyị eme ihe ga-akwacha akpịrị ya ọha ebe ọlị na-anọ ha na-ege gị ntị agbanyena ha onyonyo gị kpọ ndị agbata obi gwa anyị sị na anyị agbakọọla ha bịa akọ na uche anyị na ugbu a ngwa mgbe anyị chighata anyị agwụ n'isiokwu anyị. Ọ dị mma anyị na-echighata azụ akọ na uche ma ọ bụrụ ime ka akọ na uche gị banyewe nke ukwuu ị ga-anọnyere anyị na ụbọchị Mọnde nakwa ụbọchị Fraịde ọkụ elekere 8 kpọmkwem nke abalị ka anyị na-aga tapịa isiokwu anyị jiri bịa n'ụbọchị ahụ. ị nwekwara ohere ịkpọ akara ekwentị anyị ị ga-ahụ n'ihu igwe onyonyo gị kwuo uche obi gị maka na uche onye adịghị njọ. Akọ na uche zuru oke ọ bụkwa ịsọsọ onye nwụrụ anwụ ka a na-agbazi olu. akọ na uche ị nwere akọ na uche zuru oke? Ọ bụrụ na ị nwere akọ na uche ma ọ bụrụ ime ka akọ na uche gị banyewe nke ukwuu ị ga-anọnyere anyị na ụbọchị Mọnde nakwa ụbọchị Fraịde ọkụ elekere 8 kpọmkwem. Ọ dị mma dịka unu si wee na-anụ ị ga-anọnyere anyị ụbọchị Mọnde na ụbọchị Fraịde ọkụ elekere 8 kpọmkwem bụke anyị bidoro n'ụbọchị nke taa elekere 8 kụọla kpọmkwem na ụbọchị Mọnde ma a na-akọ na uche abịago. Gịnịkwa ka ị ga-eme? Ị ga-akpọkọ ezinụlọ gị, kpọkọ ụmụaka gị, kpọkọ nwunye gị anọrọ n'akụkụ ga-ekuru mmiri. Chetakwa na ị ga-ekuru mmiri wee mee gịnị? Debe n'akụkụ gị adịghị ama ama. Mana nwanne m kwuo ihe tọrọ nwa ọchị ga-ewerekwe mmiri wee butuo. Ma ọ bụrụ na kpuhu
wee mee gịnị wee bịa ga-ewere mmiri wee butuo obi gị maka na ihe kwụrụ ihe akwụdebe. Ọ bụ na ugbu a ka ị na-agbanye igwe onyonyo gị enwebeghị ihe ụra mere anya, ihe na-ekiri ugbu a bụ akọnuche zuru oke. Ihe anyị na-eme ugbu a bụ ihe gbasara akọnuche zuru oke, bụ mgbe anyị na-emeta okwu ọnụ dịka o si wee dị n'ụbọchị nke taa. Anyị sịrị ka anyị metụ okwu ọnụ, ọ bụ m ga-eji ọnụ m ekwupụta maka ama m ihe butere isiokwu a. Mụ na nwanne m anyị alụgideghị ya alụgide ya sị anyị agaghị alụcha nke asọsọ anyị ga-abịa tụpụtara ya ọha na eze ka ha tinyekwuo ya ọnụ, maka enwere ebe o mere oke soro ngwere ma mmiri ya akọ ngwere ọ ga-akọkwa n'oke. Ụfọdụ eme n'ihe ya enyere ha aka bara ha uru, ụfọdụ emekwe ya ya aghọ ha ahịa. Ọhịa anyị ji wee sị ka ụbọchị nke taa ka mụ na nwanne m hapụ ịdị na-adọkashizi onwe anyị, ka anyị lụbutere ya ọha na eze, ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ama ma ndị nọ n'ọnọdụ ije, ka ha tinye okwu ọnụ. Ọ bụ na ọ dị mma gị kpọ anyị sị na ọ dị mma, gị sịkwa na ọgwụkwana ihe ọdachi ịnụ ya anị, gị kpọkwa anyị sị lekwe nwanne. Ọ bụ otu a tọpụga ihe nọ na ngịga Igbo ndị na-elele anyị ugbu a ma na-elele anyị na Facebook otu a ebe anyị si wee na-ewetara unu mmemme awụ n'ụlọ ọrụ Mama Africa Igbo Channel 275 n'ụlọ ọrụ TSTV. Dịka anyị si wee gbuo unu tupu anyị agbari egwu, anyị meka unu masị anyị nwee isiokwu nke anyị ji wee bịa n'ụbọchị nke taa. Ọ gịnị bụ isiokwu nke anyị ji wee bịa n'ụbọchị nke taa? Isiokwu anyị wụsị ọ dị mma ka di na nwunye na-arụkọ ọrụ n'ofu ụlọ ọrụ. Ọ dị mma ka di na nwunye na-arụkọ ọrụ n'ofu ụlọ ọrụ. Ọ bụ ihe ziri ezi? Nwanne m nwoke ịma ikwuru ya n'olu Igbo, o nwere ndị amụrụ na mba, ha bụkwa ndị Igbo mana amụrụ ha na mba, ha na-anọtụ Igbo na nkem. Ugbu a ọ ga-adịkwa mma ka anyị gụpụtara ya n'olu bekee na anyị sịrị, is it good for husband and wife to work in the same organization? Ebe a ka ọ nọ wee daa gbem. Ọ dị mma ka di na nwunye na-arụkọ ọrụ n'ofu ụlọ ọrụ, ma ọ ga-ahụ na nke ụmụnne anyị ndị ugwu ji abịa gọọmenti abịa na nke gọọmenti Igbo ji abịa gọọmenti abịa na nke gọọmenti ụlọ ọrụ dịkwa iche iche, ma ọ ga-ahụ na nke gọọmenti ya ka m na-agwa gị, ma ọ ga-ahụ na nke ụlọ ọrụ dị iche iche. Ya bụkwanụ na uche gị nọ ya. Ị na-ekiri anyị ugbu a, nwere ndị chikwe na igwe Facebook na-ekiri anyị. Asị ka unu ga-adị, nke anyị ga-adịkwa. Enwere onye nọ n'ekwentị, amaghị m ka anyị manụ ihe ọ ga-ekwu. Onye nọ n'ekwentị? Mgbede ọma nwanne m, ị ga-agwa anyị aha gị, gwakwa anyị ebe isi akpọ. Chinedu Bayasa. Chinedu, ị ga-adị. Ejise ka pụọ n'ụka o. Nwanne ị ga-ihe m okpu ahụ yiri nke ihe m okpu mmekweli ihe nwanne, ọ ga-adịrị gị na mma. Chineke gọzie gị ma nwanne m nwoke. Ịnụkwa n'isiokwu anyị n'ụbọchị nke taa. Nwanne Chineke ọ ga-ụwarịkwara gị mma, ihe ka m gwagakwa ya kemgbe. Anyị ga na-ịgawa sineti. Isi m contest ya, should I contest? Nwanne m anwụchule. Ọ maka gịnị? nwanne ihe kwuru akwawa uche gị,
mana ka m gwa gị eziokwu ihe mere ụfọdụ na-emeghe ụlọ chọọchị na-eji ha bụrụ onye isi nwunye ha bụrụ asistant ọ maka adịghị ama ama akwụkwọ mana enwere ọnwụ gwa m Chinedu a sọpọtụ m ebe ị nọ wee ebe mụnwa nọ nwanne nwoke tupu anyị ebido mụ na ya lụọ jọgụ sinsi mana o medụghị m ahụ mụ emedoghịkwa ya ahụ ọ ihe mere na isi na anyị ga-eweta ya unu etinye ọnụ na mụnwa asị m na ọ dịghị mma ka nwoke na-arụ ofu ebe nwunye ya nakwa arụ ofu ebe mụnwa sị na ọ dịghị mma masịkwana gị na ọ dị mma masịkwana gị na ọ dị mma ịnụ na ihe Chinedu kwuru ugbu a ọ wụcha obi ya ka o kwuru onye ọbụla nwere ikwu mana onye rizin nna akwa nke adọkwala mmiri o ihe ọmụ ga-emere anyị ama m na ị nwere TSTV decoder n'ụlọ gị ama m na ị nwere ya ihe a ga-emezu ozi na-agbasa ozi ka ndị Bayelsa ụlọ niile nna Bayelsa ka ha nwee TSTV decoder n'ụlọ ha ọwụ ịma na ọwụ pay view mba ọ nwere ebe anyị gara nsogbu adịghị anyị na-ara ndụ ugbu a nsogbu adịghị udo dị Chinedu onwe ihe m ga-eme eji m Chinedu ụgwọ iji ụgwọ eji ngo ụgwọ isi ewu ị tara isi ewu atọ ụbọchị ahụ Chinedu ngwa udo dị ọ bụrụ na akpa ngwa m eziokwu ma setụlụ ihe ndị a niile anyị soro gị takwa n'isi ewu Bayelsa ọ dị mma nwanne m nke gị agaghị efu nke anyị agaghị efu daalụrị nne ngwa dịka anyị nakwa na-agakwa ngwa ebe anyị kwutekwa enyi ọkwa anyị anụ ịkpọkwa gị tinyekwa ọnụ n'okwu ịma ọ na-abụ nke gị bụ onye kwuole kwutere ebe ya na-atọ gị mana ọ uche ya ka o kwuru nke mana ka m gwa gị ka m nye gị point m chọrọ inye gị ugbu a bụ ndị Igbo na-atụ ilulu sị eju na-aga ya kpọrọ okpokoro ya eju na-aga ya kpọrọ okpokoro ya ihe mere ụfọdụ ndị mmadụ na-abụ ha enwee kọmpanị ma nwee ụlọ ọrụ ha na-arụkwa ebe ahụ ha so ngwara ka anyị mara onye so onye nọ n'ekwentị Sunday Agbọ gwa anyị ebe isi akpọ anyị Mowe side Lagos side okay Mowe okay Ogun State Mowe Ogun State Sunday ndewo biko Sunday aha gị wụ Sunday mana taa wụ Monday mana biko okwu anụ anyị kpọ n'ọnụ ugbu a mụ na nwanne m ịma otu ọ na-adịrị anyị ebe a ọ dị mma ka di na nwaanyị na-arụ n'ofu ụlọ ọrụ ọ bụ ihe ziri ezi elele anya n'ihu elele onye yi akwa chapụrụ achapụ mụ asị m na ọ bụ ihe ziri ezi ịmasị na ọ bụ ihe ziri ezi so kwuo uche obi gị apịala gị tu mgbe nye reason anyị na-anụ ihe na-ekwu
na-aka mma nwaanyị nọrọ ebe ọzọ di ya nọrọ ebe ọzọ na ọgwụ ụtaba ha na-achụ leta ọ bụghị ọ dịghị mma ka ha niile nọrọ otu ebe ọ dị mma mana biko ọ bụrụ na ị chọrọ ka akwawa uche obi gị ka ị kwuru ba asụ uche onye adịghị njọ mana o kwere with experience ọ sị na ya nwasị n'ọrụ bekee ọrụ oyibo lọtuo mana ọ sọ nọkwa ebe ahụ lụọ mana onwe ha na-ada ọhụ gasị mgbe ahụ ya ka m na-agwa na ya nwa wụ sọnde enwekwe ndị a na-akpọ mọnde enwe ndị na-akpọ mọnde sọnde kwuola uche obi mgbe o kwere na point onye ka m na-agwa gị mana udo dị nwanne anụgo m ihe ikwuru sị na ọ na-adịkewe mma ọ dị mma nwanne anyị daalụ rinne daalụ nwanne m daalụ ịnụ ihe o kwuru ugbu a apịala gị tụọ ọ bụghị ịpịatụ ihe m na-ekwu ugbu a bụ ịmụ ya akpụ m okwu n'ọnụ tupu Sọnde akpa anyị a sị m eju na-aga ya akpụrụ okpokoro azụ ya ihe na-eji akpụrụ okpokoro azụ ya ka ihe na-eme mmadụ ga ịga saịn ihe asị tinye your next of king enwe ihe na-akpọ next of king chere onye chere ka anyị ọzọ onye nọ n'ekwentị nwanne gbatuo ụda ụlọ igwe onyonyo gị gbatuo ya ụda ụlọ igwe onyonyo gị anyị na-anụ onwe anyị hello ngwa kwuo anyị na n'ihi na-ekwu anyị na-anụ ihe na-ekwu nwanne gwa anyị aha gị na ebe isi akpọ onye buchi Owere oshi Owere na-akpọ onye buchi akara agbagharị Chineke ọ dị egwu gọvanọ anyị Hope Uzodimma ya nụwakwa ya n'ihi na anyị si Owere steeti anyị ya dị mma anyị eto ya ya dị ọjọọ anyị agwakwa ya adị sọsọ ọnụ akwa sị ndị Owere gbawa aṅụrụma ya mere na bụ ịma enwere olu ndị be anyị asị onye si ala Owere arịghị ya mma ya kwaraliri mana ihe mụnwa na-ekwu bụ isi ala Owere arịghị mma ọ baghị uru ịkwaraliri nọrọ ebe ahụ ka anyị mezie ala Owere nwanne tinye ọnụ ka anyị kọọ n'ubi onye anyị bịara na nke ya ọ dị mma ka di na nwaanyị na-arụ ọrụ n'ofu ụlọ ọrụ dịka organization nwaanyị na-arụ di ya na-arụ ebe ahụ kwuo uche obi gị elekwere mmadụ anya n'ihu ọ gịnị nwanne rie weta aka gị weta ọ ga-adịrị ngwa nye anyị kedu ihe gị ọ dị mma nwanne m ị lụọla nwaanyị ọ dị mma ihe m ji jụọ ajụjụ a ọ lụọla nwaanyị bụ ka mmadụ hapụ ịsị na o tinyego ọnụ na ihe gbasara nwoke lụrụ nwaanyị jighị ya ajụjụ ọ maka so nwere ike nwunye nọ nda nke ahụ ya na-ekwu okwu mebi ya na-ekwe adụ nwunye ya ụjọ eziokwu ya nwunye gị nọ ebe ahụ ị na-atụ nwunye gị ụjọ na-ekwu onye nwanne m na-ekwu ihe ọ dị mma ihe o kwuru wu uche ya uche ke ka o kwuru mana nke ya agaghị efu ugbu a bụ izizi na-akpọ anyị na ihe mmemme aba ụbọchị mbụ nwanne ụwa rịkwara gị mma n'ụtụtụ rịkwara gị mma n'ehihie rịkwara gị mma n'abalị ise ị ga na-anọnyere anyị
ụbọchị Mọnde ọkụ elekere asatọ kpọmkwem na ụbọchị Fraịde elekere asatọ nke uhuruchi ka anyị nọrọ wee na-eme gị na-akụkọta na-adụ onwe anyị ọdụ nwanne. Ndewo. Daalụ rinne. Ndewo. Daalụ. Imnasị ekwule ke masị gịnị ga-emegharị ahụ ị ga-agba egwu mana gentị m agwa gị dịka m gbakwa gị asị ọ dịghị mma di na nwaanyị na-arụkọ n'ofu ụlọ ọrụ ọ masịkwa ya bụrụ ụlọ ọrụ ahụ ụlọ ọrụ ị mepere dịka i kwuru okwu Nest of King ahụ onye Nest of King anaghị amasị ọwụ ya ha anaghị amasị ọwụ ya agasa achọrọ nwoke ahụ ịkwa nwoke onwe ụlọ ọrụ ọwụ hinwa ga-ejuwasị onye wụ onye dị otu a ya wụ sị na nwoke na nwunye ya awụ n'otu ụlọ ọrụ ka ha rụọ ọ ga-awụ ma nna na Nest of King ya ha nọ n'otu ụlọ ọrụ ahụ ọ gịnị mere m ji wee sị na di na nwaanyị adị mma ị na-anụkọ n'otu ụlọ ọrụ? Ọ dị mma tupu anyị aza ihe ndị a makwana ka anyị ga kwacha akpịrị ka anyị ga anyị kwacha akpịrị anyị chighata azụ anyị atọpụ ihe nọ na ngịga ị ga-ekwu uche obi nke gị anyị ga-ekwu nke anyị maka na uche onye adịghị njọ anyị na-echighata azụ. Ọ dị mma anyị echighatago azụ ọ bụrụ na ugbu akịka na-agbanye igwe onyonyo gị onwebikwa ihe ụra mere anya mana mụ na nwanne m nwoke ka nọ ebe a na-atapụ isiokwu a o nwere ihe ọ yọrọ m mgbe anyị pụrụ na ikuku o nwere ihe ọ yọrọ m si mmekwele ka unu mara mana asị m mba mụnwa bụ nze m ga na-ekwu eziokwu ahụ m nze eziokwu bụ ndụ ihe ahụ ị yọrọ m si nkwekwele ka ụmụnne m mara ọwachi m ga-agwa ha m ga-agbapụ gị afọ ọ dị mma onye kwele m onwe ihe o nyere nsụ m jide na m gwakwala unu mgbe udo dị m ga-agwa unu mana ọ dị mma anyị ka nọkwa na isiokwu anyị kpụ n'ọnụ n'ụbọchị nke taa gịnị ka anyị na-ekwu ọ bụ ihe dị mma ọ bụ ihe ziri ezi di na nwaanyị na nwunye ya ịdị na-arụ ọrụ n'ofu ụlọ ọrụ ọ bụkwa na ihe enwe ka a na-asị na enwere ihe ọdachi ahụ abịa ya adada nke nwoke ya adadakwa nke nwaanyị ha ka nọkọrọ ọnụ n'ofu ebe ụfọdụ sị ọ dị mma ụfọdụ sị ọ dị ha mma ọ ya ka anyị wepụtara sị ka anyị metụ ya ọnụ mụ na nwanne m ewepụta ya gụnwa nọ n'ụlọ ị ga-etinyekwa ọnụ ọ bụrụ na ọ dị mma so gawa n'ihu na ọ dị ọkwa nna unu sị na ọ dị ha mma na nwaanyị ga-emewe nke ya nwoke ga-emewe nke ya unu etinye ọnụ na okwu akpịrị ọnụ nwanne nwoke ịma akpụ m okwu n'ọnụ tupu anyị aga ịkpacha akpịrị dịka ihe Nest of King ya bụ onye asachọ nwoke ahụghị nwoke ndị onye anyị nwere ike iwere ihe ndị anyị kwesịrị inye gị nye anya Nest of King nke ahụ dịkwa iche n'ọrụ onwe ya ma na-agwa gị sị nọgisikwa ike ukwu esie m ike n'ala ma na-asị na ọ dịghị mma nwoke na nwunye ya ị na-arụ ọrụ n'otu ụlọ ọrụ ma oke gọọmenti ma ọ ga uke mmadụ mepere ọ maka gịnị ịma anyị nwawa ụmụ nwoke anya anyị na-eri izizi dịka otu ndị Igbo si wee kwuo ya n'asụsụ Igbo nwunye gị na-arụ ọrụ n'ụlọ ọrụ ọzọ mgbe ụfọdụ nwaanyị alọdụ nwaanyị afụchiwe ihu gị jụọ sọ ọ gịnị mere ọ gị gwa gị ọ gịnị mere
ọ ga-egwa gị mgbe ahụ gị nwa nwoke mana asị ọ nweta si wee mejọọ ya n'ụlọ ọrụ ya mana gịnị abụọ na-arụ ọrụ n'ofu ụlọ ọrụ emejọọ ya ma ọ gawa onye isi unu abịa tụgharị ụka ọtọ na-ekwesịghị iji wee atụrụ ụka ma ọ ga na-agụ okwu ọtọ na-ekwesịghị iji wee na-agụ okwu n'ihu gị iwu nwoke onye iwe ọkụ obi aga adịghị mma gachali inwe kechalie obi aga adịghị mma mana ya ụma ọwụ n'ofu ụlọ ọrụ nwaanyị ya ji chekwa ya kọntinu kwa ọrụ ya mana ya wụ n'otu ụlọ ọrụ ọ ga-edabachani ọ ga-adaba maka nke ha ọwụ otu n'ime ihe ndị nji wee sị na ọ dịghị mma ka nwoke na nwunye na-arụ ọrụ n'otu ụlọ ọrụ mana ọ dị mma okwu gị bụ ekweghị m mana ihe m ji onwe onye uche ya na-eri nke ọjọọ ihe ọ bụla onye kwuru okwu obi ya and obi ahụ ikwuru dị mma mana ọzi ị gaghị abịa kwucha nke gị bịa sị na ọ bụ iwu na m ga-ekwetarịrị ihe ahụrụ m ka ị wetara aka ka ị bịa nwee m na akpịrị ebe mana akwụsị iwe ekwe ị ga-emeche nwanne ihe m na-agwa gị eziokwu di na nwaanyị nwanne anyị nwoke kpọrọ ugbu a ọ sị di na nwaanyị dị ka na otu a ihe na-ahụ 1+1 n'ebe marriage nọ ọwụ 1 ọwụ 2 1+1 n'ebe marriage nọ wụ 1 dịka akwụkwọ nsọ si kwuo ya na ihe ọbụla nwoke na-eme tochiri dị na-eme ka nwunye ya na-eme gị na-ama ọ bụ na o meghe ka nwunye ya nọrọ na kọmpanị ọ na-arụ ma ọ nọrọ na ọganizeshọn ọ na-arụ kedụzi otu ọ ga-esi mara ya bụ na di ya mere njem hapụkwa nke na achọrọ ahụ azị ya ya bụ na o mere njem ọ bụ ọrụ dịrị nke nwoke ahụ ime gịnị iso nwunye m ọkwa ịhụrụ ihe dị otu a ihe nke a nwaanyị ga-aka eleta ihe dị anya karịa onye akpọtara ihe m na-agwa gị bụ eziokwu nwaanyị ịlụrụ ga-aka edozi ihe gị ọfụma karịa onye ahịatara chọrọ ịgwa m ọwụsị nwee nwaanyị ikwo bi nọgide di ya n'ụlọ ọrụ wụsị ka ọ mara mgbe di ya mere travel ka ọ mara mgbe di mba nwa gị meniwo ya bụ ya satịlaịtị ya connected the whole network niile nọ n'ụwa kwụ ya die na ya mepe ahụ die tinye chips n'ime ahụ ya edochie ya so that ebe ọla die gara ya na ahụ ebe die siwe na ka ekwentị m agwa gị o nwere n'ọtụtụ ezinụlọ ya ma ihe mebiri ọ nwụsị arụcha ụlọ ọrụ nwoke awụrụ onye isi nwunye ya gee ntị o arụcha ụlọ ọrụ ga-arụcha kọmpanị gị ga-abịa onye isi kọmpanị ga-abịa mee nwunye gị onye ke osono gị na kọmpanị gị ga-abịa nwee ndị ọrụ ndị nwa gee ntị m agwa gị o nwere n'ọtụtụ ụlọ ọrụ ya ma ihe mebiri mgbe ụfọdụ ndị nwa n'ụlọ ọrụ gị ga-aka nwunye gị ọrụ mana ọ nwunye ọga mgbe ụfọdụ nwunye ọga abịa nwee ndị na-eso ụzọ ka ihe onye ọbụla na-achọ ihu nwunye ọga maka na asị ịchọta ihu nwaanyị ịchọtala obi dị elu ụfọdụ ha nwa ndị chọwa ihu nwunye ọga amaghị ọrụ ndị ka rụ ọkwa n'ọrụ nwu ndị ha na nwunye ọga na-adịcha na mma maka nke ahụ a ga na-enwe okwu imepe ụlọ ọrụ nwunye gị rụwa ebe ọzọ gị nwa rụwa n'ụlọ ọrụ gị okwu kwuru dabara nkwukwe okwu iri aga m na-enye gị pọintị pọintị na-adanye n'ike m mana ihe anyị na-ekwu ugbu a bụ na okwu ikwuru dabara ihe m ji sị na ọ dabara bụ ọ bụghị ihe ka m were olu bekee n'Igbo anyị nọ na ọ bụghị ihe Matiu mere ya dabara ya Filip mee ya ọ ga-adabara ya o nwekwere ka Filip na-eme ya dabara onye nọ kpọọ anyị ọ bụrụ na ị chọrọ ịkpọ gị kpọchiri anyị azụ ka anyị tinye ọnụ n'okwu a maka na oge abụ nwanne mmadụ oge nọ kwarapụ Filip o nwere ihe Filip ga-eme ya dabara ya Matiu mee ya ọ ga-adabara ya mana ịbịabe tinyezie ya dịka ị na-ejeneralize ya dịka ọwụ maka onye dị otu a mere ihe ọ dabaghara ya na onye dị otu a mee ya ọ ga-adabara ya mụ ahụgokwe ezinụlọ mere ya nụ ọ dabara otu o si dabara ha bụ asị nwaanyị ma obi dị ya o jewe ubi ya ọma
ogori mara obi dị ya ọ dịkwa agwa ya aka mma enwere ụmụ nwaanyị nwere ezigbo ahụ ese ngwụkwara gị ọzọ chere ngwọ keke gị kanta keke agbụ o nwere nwaanyị ma obi dị ya ụfọdụ ụmụ nwaanyị ma obi dị ha ma di ha nọ ha represent ọfụma ụfọdụ bụ ụmụ nwaanyị di ha nwee kọmpanị ha were kọmpanị ahụ ka nke ha ndị ka ị na-ekwu ugbu a bụ ndị bịara ndị a na-akpọ ha enweghị otu ndị bekee na-esi akpọ ha opportunist ndị opportunist area ị gara inweta nwaanyị ma obi di ya na-arụ ebe di ya na-arụ ma ị gaghị amadụ na di ya mere njem ma ọ na di ya nọ ha ma ọ na o mere ka ọrụ ga na-aga n'ikem otu ahụ echi na otu hụ di ya nwee organization uche arụ ka nke nwaanyị ga maka na gịnị nwaanyị ma obi di ya ihe m na-agwa gị eziokwu gentị m agwa gị adịghị ma m sị o nwere sọ ụmụ nwaanyị ndị wu ọgawo ndị mepe ụlọ ọrụ adị ma mkpuwe sị na ụmụ nwaanyị enweghị kapasiti ịrụ n'ụlọ ọrụ o nwekwa ụmụ nwaanyị ndị wu nnukwu ọga mepenụ di ha na-arụkwa nwaanyị imepela ụlọ ọrụ di gị n'uwe bọọdụ mba nwaanyị imepela ụlọ ọrụ di gị n'uwe bọọdụ getị m agwa gị ịma na ụmụ nwaanyị ha na-agwa ha na-adịkarịkarị dewe emotional feelings mgbe ụfọdụ ịma abịa bụ ụlọ ọrụ ọpa na gewe ntị o imepela ụlọ ọrụ nwaanyị gị n'uwe ebe ọzọ gị ma n'uwe ebe ọzọ ma ịma ihe ị ga-eme mepere ụlọ ọrụ ebe ọzọ chọọ ndị ọzọ kpọta ndị ọzọ asaịdị kpọpụta ha n'ime ụlọ ọrụ mgbe ụfọdụ ahapụ ihe ndị kwesịrị ilenụ na-ele ihe ndị na-ekwesịghị ilenụ ole one of those things ndị na-ekwesịghị ilenụ abịale nwaanyị sị nwa agbọghọ ke o yele minisket o nweke o yiwere di m abịale nwaanyị sị nwoke ọbịa ke o yele efe mama o yiwere maka nwunye m ọ maka gịnị a na ofu ebe na ya ma ọrụ mgbe ụfọdụ ọpa nna Igbo si anya ji eri izizi anya na-asa anya mgbe ụfọdụ onwe egwuregwu ndị ịma ebe a nụkọwa ọrụ onwe ike koliki na koliki ebe ha machara njakịrị ha egwucha nwa egwuregwu mana onweghị ha bụ n'obi o mana di nwere ike ya ma nọ nga ahụ di ya bịa fil wesọ ha sị enwe okorobịa ka ekwane alụbedile nwaanyị lekọta ose egwusa nwa eme egwuregwu bifo ekonote nwa ebe ahụ afụtawa mana asị ọ dịghị mma ka di na nwaanyị ị na ofe ebe na-arụkọ ọrụ onye na ụfọdụ chọọchị gwa ụfọdụ chọọchị ese ngụsị gị ha nwanne anyị kpọrọ ọsọ agatụla ebe ahụ o nwere onye kwuru okwu chọọchị mụnwa onye mere eji m chọọchị ma atụ ya sị ihe eke nọ na chọọchị bụ ịmakwasị ke chọọchị nọ mgbere ahịa ụfọdụ chọọchị ga nọ by the grace of God ọhịa ha ji wee jikọta onwe ha maka gịnị pastọ nwoke pastọ mọmi pastọ nwoke enwe followers nke pastọ memi enwe followers nke ya ahụbele m ihe nwoke na nwaanyị tụkwado isi ya wụ ihe organization gawa ọfụma ndị chọọchị mepe ọnụkwu oke ha ndị chọọchị mepe ọnụkwu oke ha pastọ mọmi ndị chọọchị mepe ọnụkwu oke ha ihe agabiga ihe anyị nwere bụ mommy and daddy in the Lord mommy pastor na daddy pastor in the Lord nwee daddy in the Lord ha abụọ nọkọ ọnụ ma daddy in the Lord anụ ha mommy in the Lord nọ ya ma mommy in the Lord anụ ha daddy in the Lord nọ ya ịma kabalụ ndị ke mommy in the Lord ịma kabasị ya ịma kitchen cabinet ya metere ego metere ụgba ihe anyị na-ekwu ka bụ ofu okwu ahụ sị ọ bụ ihe oke soro ngwere ma mmiri ya akọ ngwere gị akọ oke ị gaghị eji na onye dị otu a mere ihe dị otu a gị si ka ime o nwere ike ọ bara onye ahụ uru mana ọ baghara bụnwa uru mụnwa na ụmụ ahụ gokwara ụlọ ọrụ nke nwaanyị na-arụ ebe ahụ di ya na-arụ ebe ahụ ọpara ya na-arụ ebe ahụ ada ya na-arụ ebe ahụ mmadụ anọ na-arụkwa n'ụlọ na ofu ebe ị ga-asụsụ igbu onwe gị mma n'okwu igbu onwe gị mma n'okwu mana eji m bandeji igbukwa onwe gị mma n'okwu ma bandeji techie gị nna nụwa n'otu ụlọ ọrụ nne nụwa n'otu ụlọ ọrụ ọpara nụwa n'otu ụlọ ọrụ ada nụwa n'otu ụlọ ọrụ ịmasị ya ma ezinụlọ o nwere ike ụlọ ọrụ ahụ ga-emechie ịhụnasị mmadụ niile ọ na-ahịala ha niile ọhịa niile lawanị ihe niile ala akasị ụlọ ọrụ ahụ nweta ọ gasị ma emechi chere
ọnwa ọtọ gasị ma emechie aka ịmasị the whole family efeela aka ọghọm ka ị na-ekwunu na egekwentị kwukwe n'uru gọọzi awụrụ kwuo uru ị ka kwuru ọghọm nọ n'ime uru anyị ahụ eme nwatakịrị gbagide gbagide asị ebe nwatakịrị ka jefude eji ọkwa ebe na-ejefude ya uru kwutukwana uru nọ n'ime ya makwa ezinụlọ ukwu ebe ọ ga-awụkwasị nne gị na ya nna gị na ya ọpara na ada na ya n'otu ụlọ ọrụ mgbe ụfọdụ ha ele nwa mmekpa ahụ ha nwere n'ezinụlọ ha evufụta n'ụlọ ọrụ abịala agwa para gị mgbe ụfọdụ elewe agwa ada gị mgbe ụfọdụ elewe agwa nwunye gị mgbe ụfọdụ elewe agwa papa kwutukwanụ nke dị mma nwoke ọbụla kwutu nke dị mma nke dị mma ego nke dị mma sị ọnwa agwụ di erite nwunye erite ọpara erite ada erite onye ọbụla erie ya hara otu a fọfọju akpa awụ fọfọju akpa ya mi lelewe mgbu awụ fọfọju akpa na ịgba mbọ ya mi lelewe mgbu ọpa nọ na otu ụlọ ọrụ mma na ya papa na ya edino ya nwunye na ya n'otu ụlọ ọrụ o nwere n'otu ọ dị mkpụnụ ndị anya ukwu ọ dị mma nwanne anyị ka nọkwa kwarapụ maka na oge abụghị nwanne mmadụ ọ bụ na ugbu a kịka na-agbanye igwe onyonyo gị mụ na nwanne m nwoke anyị ka nọkwa na-atapị okwu otu o si wedịrị anyị ka nọ na akọnuche zuru oke bụ mgbe anyị na-ekwu ihe metụtara anyị okwu anyị na-ekwu ebe a dị ka okwute eruru n'ime ahịa de ịma na nwere onye ga-akụ n'isi okwute ọ bụla i mere otu a lụba anyị n'ime ahịa a ga-enwerịrị onye elile okwute n'ime ahịa onye lile okwute n'ime ahịa maka a ga-enwerịrị o nwere ike wu mma gị ka ọ ga-akụ n'isi okwu anyị ji bịa na mgbede a bụ okwu gbara ọkpụrụkpụ o nwekwara ike gị kwuo uche obi nke gị ma ekwuo nke m ọ dị mma ka di na nwaanyị na-arụkọ ọrụ n'ofu ebe akọnuche ọ dị ya ọ bụrụ na akọnuche dị ya gị mee ka anyị mara ma ọ dịghịkwana ya gụnwa na onwe gị na-ekirikwe na ngalaba Facebook ị nwekwara ike ga-eme gịnị gaa sendara anyị meseji zitere anyị ozi si ihe ahụ na-ekwu lelelelelelele otu o si dịrị uche obi nke gị kwuo uche obi nke gị nwanne na egweghị eziokwu na oge abụzi nwanne mmadụ o nwere ndụmọdụ ị ga-enye ndụmọdụ gị ga-eke ya ụzọ atọ ndụmọdụ ị ga-eke ya ụzọ atọ ntụtakwa maka gị nwa mmeriele gị ndụmọdụ gị ga-aga ụzọ atọ ga-edora ụmụ nwanyị ha na di ha arụga n'ofu ụlọ ọrụ ka ịdụkwa n'ụmụ nwoke rụga iche nwunye ha na-arụ iche ndụmọdụ a asị gị dụọ m ọdụ adụra m nwa aga m edo mba ikpuchara ya ị ga-apasa ndụ nwaanyị ha na di ya nọ n'otu ụlọ ọrụ ma dụkwa nwoke ya na nwunye nọ n'otu ụlọ ọrụ ya wụrụ ya igbo ndị ọma igbo ndị anyị ji eme ọnụ igbo ọwụ ebe ọbụla anyị nọ ụwa na-amasị anyị nọ ya asị obodo ọbụla ị gara ma onye igbo anọghị ya na gị sebe akwara afụ adị ndị na-ebe ihe ụta ka ọ dị ụbọchị nketa ụna n'otu si wee daa n'ụbọchị nketa ọwụ sị adị onye ivu n'obi ihe anyị kwuowu ihe mekọtara anyị maka ugwu ezinụlọ anyị mana asị n'uche obi nke mụnwa ọ dịghị mma ka nwoke na nwunye na-arụ ọrụ n'ofu ebe maka ugwu ezinụlọ ọ dịghị mma ihe nwere ike ma akpajọ agwa abịa wee leta nwunye m n'ụlọ ọrụ ebe m rụrụ ọrụ nwunye m akpaji agwa ewere leta di ya n'ụlọ ọrụ ebe ha nụọ n'ihi na ha abụọ nọ n'ime ya m ụlọ ọrụ anyị ekwenye kwesị ka anyị jee fọjuo akpa anyị ụwa niile anyị ete isi n'ime ya maka nke ahụ asị m ọ dịghị mma ka di na nwaanyị o nwee ebe ọkwa ma di rụnwa ma nwaanyị rụnwa ma ụmụ rụnwa ha akpọjuchi onye ọbụla kpọjuchi everywhere ha niile eju emepere ihe ọfịs mana asị ya mee ihe ọwụ ihe ziri ezi n'uche obi nke mụnwa uche onye adịghị njọ ọ dị mma ọ tala ụkwa jee eze ya mana biko dịka mụnwa bụ eziokwu bụ ndụ si na-ekwu nke m ga-ekwu eziokwu biko ọ bụla na asị baịbụl sịrị na ihe Chukwu jikọrọ ọnụ onye kewala n'ọfịs mmadụ ọ bụ ha ụlọ ọrụ ga-ekewa ihe Chukwu jikọrọ ọnụ maọkwanụ mmadụ maọkwanụ ndị rụgo ọrụ ga-ekewa ihe Chukwu jikọrọ ọnụ biko ya ọbụla nwoke na-eme otochi ime ka nwunye ya mana ọ bụgorokwa na gịnị arụga ha n'ebe ahụ itochikwara ịdị na-eme gịnị
na-enye nwunye gị ihe ndị bekee na-akpọ update ihe emegenụ maka gịnị achọla nwoke ahụ ha onye na-eburukwa ibu bụ nwaanyị onye na-eburukwa ibu bụ nwaanyị agachakwa na nwaanyị achọkwa nwaanyị ma ahụ ha onye ga-eburukwa ibu nwoke ya mere ihe ọ bụla ị na-eme gbaa mbọ na nwunye gị na-eme gịnị na-enweta feedback ihe niile na-eme na di gị na-enwetakwa feedback na ihe niile na-eme ka anyị na-eme nke a ị ga-ahụ na obodo anyị ga-adị mma ụmụaka anyị ga-abụ ndị azụrụ azụ ọfụma ebe a ka anyị ga-eweta mmemme a n'isi jedebe nwanne nna ha ga-echebirikwa anyị gwa ha mgbe ha ga-echebiri anyị unu ga-echebirikwa anyị n'ụbọchị nke Fraịde ma ọ kụọ elekere onye asatọ na mgbede izuụka nke ọzọ kwakwa na Mọnde ekwa dịka tawo Mọnde ma ọkụkwa elekere onye asatọ unu abịa anyị anọkọ ga-etinye ọnụ n'okwa anyị etinye ọnụ ọ dị ma unu echefukwala na dịka nwanne m nwoke a si na-achapụta n'ọkwa mmadụ onye dịka unu mere o ji wee na-achapụta otu a ọ bụ na ọ na-emetụta gị ịchọrọ ka ịkwado anyị na akwa anyị ga na-eyi na-eme mmemme a na ịnọ into ndị ka a na-akpọ fashion designing na ịchọrọ ka ụmụ Igbo hụ aka ọrụ gị gị mee gịnị gị kpaa anyị n'akara ekwentị ebe ụmụ onye nta gị kpaa anyị ka ime gịnị ka ịkwalite ihe gbasara ihe anyị ejiji anyị na-eji eme ya bụ ihe anụma ịchọkwa ka agbasara gị ọrụ gị ị ga-ewetakwa ya na obere nchekiri ego anyị na-ekelekwe Alfred na ụmụnne anyị ji ọha na-ekele Alfred nwanne anyị nwoke na-ekelekwa Wilfred na-ekelekwa nwanne anyị nwoke wee ma nwoke mara ma nwoke na-ahazi anyị nwe isiokwu anyị a ya hazi machara anyị anyị bịa nga mụ na nwanne nwoke anyị na-alụlụ jumacha afọ anyị sị ya dị unu na mma ka unu aga efu ka anyị agakwa n'efu aha m agbanwebekwe aha nka ụkwa maazị Vitalis Anokwuru nke ji wee mara m Viano aha m ka bụkwa maazị Chukwu na-enye ọbasi anyị na-asị biko ndụ mmiri ndụ azụ unu dịka echi maka na gịnị charịghị agwụ nwanne na adịrịghị na ụwarịkwara gị mma o nwere ka na-akpọ onye nọ n'ekwentị onye dị ihe a onye nọ n'ekwentị ọ dị mma ngwa udo dị a ga-akpọzi anyị ndị na-akpọnụ unu cherezie ụbọchị Fraịde unu echebiri anyị daalụ daalụ onye ga-agwa m obodo dị n'ụwa na ndị nsogbu onye ga-agwa m obodo dị n'ụwa na-enwero nsogbu o webụrụ nke Naịjirịa ga-abụzi n'okwu ụmụnne m biko n'udo n'ụka anyị ga-eji wee merinụ onye chili jebe ibe ya kpelụ gaba onye n'ụga ekwenụ na-afụgozinụ ibe ifelenụ be ndị ọzọ anyị ejenu ga-edozi be m o webụrụ nke dị na banye ka anyị na-edozi ụmụnne biko ka anyị jikọta n'udo n'ụwa ụmụnne biko ka anyị jikọta n'udo n'ụwa n'ofu obi